ka nwaanyị ṅụọ akamụ nwa tii rijuo nne afọ. Anụ m n'ofe onugbu na-ehelp. Nwe ndị obodo belivu na onugbu ịghọta ya sị gị iri ofe onugbu na ofe onugbu ga-enyere gị aka ọgbaba imesi ihe dị iche iche a mmiri ara gị ga-agbanata. Mana nke kasị ibe ya bụ na ọsọkwa ya bụ na ịnọ n'ụlọ isi na ọda agba na-etinye nwatakịrị ọnụ n'ala nwatakịrị a ga-amechapụta ya. Mana at that point ọ dị apụta ka ihe the child ya emenwu the child. Mgbe ụfọdụ ndị na-aka obi ga-asị gị enye mmiri, ụfọdụ kwa asị gị ka enyebe mmiri tinye glucose na ya. Depending on time. Mana ọ bụrụ na ime ya day 1 first day enwere ike itinye mmiri nye glucose, second day mmiri ala ga-agbawabekwa. Ụfọdụ nwere ike isi ka gote milk nyetụwagodi nwatakịrị ahụ milk ka mmiri ara agbawa ka agụụ hafụ igugbu nwatakịrị. Mana ọ gbawakwa na arụ ịdọwagodu nke ahụ iburu ya jecha onye ị ga-edo na-etiri asịrọ gị maka na ọ gbawago ka ibido nyebe ya nwatakịrị ahụ mba.